njem ọnụ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Tuesday abalị 10 n'ọnwa Septemba afọ 2024 ma bụrụ ahịa Nkwọ. Na mbụ gerenụ isiokwu ndị ahụ ghọrọ anyị akụkọ. Gọọmenti steeti Abia agbatịkwuola oge mmepe ụlọ akwụkwọ site n'abalị 16 nke ọnwa Septemba wee ruo abalị 23 nke ọnwa Septemba. Otu ndọrọndọrọ ọchịchị nke Labour Party akagbuola akwụkwọ nkwado ịzọ ọkwa nke bụ tiketi nke dosaburu Obi nakwa Oti. Ụlọ ọrụ nchekwa DSS atọhapụla onye isi oche otu jikọrọ ndị ọrụ bụ otu NLC dịka a nara ya n'ebe ma jichizie akwụkwọ ikikere ime njem ya ịga mba ndị ọzọ nke bụ paspọtụ. Ndị ọma m, akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara gị n'uju ya n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'akụkọ ndị a. Otu NLC ngalaba nke steeti Abia ekwuola na ha agaghị anabata echiche atụmatụ gọọmenti steeti ahụ nwere n'ego ole nke ọchịchị steeti Abia na-achọ ịkwụ ha maka ego pekata mpe nke a kwadoro bụ nke na-erughị puku naira 70 ahụ ka esiri kwado ya. Nke a bụ nkọwa nke doro anya nyere ihe gọvanọ Alex Oti kwuru n'oge agbara ya ajụjụ ọnụ na ndị otu gọọmenti bụ ndị ahọpụtara maka ịkwụ ụgwọ ọnwa opekata mpe ahụ ka na-eche nzaghachi nke ga-esite n'aka otu NLC, ebe otu NLC kwukwara na ha na-eche ntụziaka nke sitere n'aka otu kansụl ya n'ogo ọchịchị etiti. Onye isi oche otu NLC ngalaba nke steeti Abia bụ Okoro Ogbonnaya n'ajụjụ ọnụ nke agbara ya kwuru n'otu na-ahụ maka ịkwụ ụgwọ opekata mpe a kwuru na ha ga-akwụ ụgwọ ọnwa opekata mpe nke na-erughị puku naira 70 ahụ bụkwanụ nke a kwadoro bụ nke ọ kọwara n'otu NLC agaghị anabata ya n'ụzọ ọbụla. N'ịga n'iru n'akụkọ, gọọmenti steeti Abia amapụtala ọkwa maka mgbatịkwu nke ụbọchị ụlọ akwụkwọ ndị dị na steeti Abia ga-emepe dịka ebugharịrị ya site n'abalị 16 nke ọnwa Septemba ka ọ bụrụzie n'abalị 21 nke ọnwa Septemba afọ 2024. Mkpebi a ka e mere n'ihi ncheta mmemme Idel Malud. Ozi a bụ nke kpughere site n'aka onye kọmishọna na-ahụ maka ozi na steeti Abia bụ Prince Oke Kano n'oge mkparịta ụka ya na ndị ntaakụkọ n'ebe o mekọtara ọpụtara ọgbakọ nke otu kansụl ije ozi nke steeti Abia nke gọvanọ Alex Oti nọrọ n'isi ya. Prince Kano bụkwa onye gara nọ n'ihu kpughee ma kọwaa na gọvanọ site na ngalaba ụlọọrụ na-ahụ maka mmepe buru ibu n'ala Aba bụ ụlọọrụ gada na-enweghị na ụlọ ọbụla nke na-enweghị nkwado n'okporo ka esiri rụọ ya ga-agbalịsi ike nweta akwụkwọ nkwado ha n'ime abalị 90. Gọvanọ steeti Abia bụ Dr. Alex Oti akwadola afọ ndụ 70 dịka mgbe tozuru oke ịla ezumike nka n'ọrụ maka ndị ọrụ ahụike na ndị niile a na-ajụta ihe n'aka ha n'ebe o mekọtara ahụike mmadụ. Nkwado a bụ nke amapụtara ọkwa ya site na nzipụta ozi nke mere n'abalị 6 ọnwa Septemba nke afọ 2024 ma bụrụ nke onye isi ndị ọrụ Dr. Mrs. N. Obioma bịanyere aka na ya. Nke mere bụ n'ihi ịhụ na a ga-edozi okwu nke gbasara ụkọ ndị ọrụ ahụike bụ nke na-eme ka ndị Aba enweghị ike inweta ezi ọgwụgwọ ahụike irute ha aka. Ozi a kọwara na ka esiri hazie ya n'afọ ole ndị ọkachamara ahụike nakwa ndị a na-ajụta ihe ọbụla gbasara ahụike n'aka ha ga-abụ afọ 65 nakwa afọ 40 nke ọbụla butere ụzọ, ebe ndị a na-ajụta ihe niile gbasara ahụike ga-abụ ndị ga-anọ afọ 70 wee gbaa arụkwaghịm n'ọrụ.
ndị ọrụ uwe ojii na steeti Imo anwụchiela mmadụ anọ a na-enyo na ha bụ ndị otu nzuzo. Nke a ka emere site n'aka ndị ọrụ na-eji ọgụgụ isi pụrụ iche arụ ọrụ nke ndị uwe ojii dịka ha mere nwụchi a na mpaghara Irete nke dị n'ọchịchị kansụl Owerri West. Dịka nkwupụta ahụ siri dị, nke ọnụ na-ekwuru ndị ọrụ uwe ojii Maazị Henry Okoye bịanyere aka na ya, anwụchiri ndị a na-enyo dịka nke a bụ ụzọ iji weta n'isidebe ihe ndị otu nzuzo a na-eme na gburugburu steeti ahụ. Nkwupụta kọwara na ndị a na-enyo dịka Uche Ibejiakọ bụ onye gbara afọ 26 bụ onye sitere na mpaghara Owerri, Mariano Daniel bụ onye gbara afọ 24 sitere na steeti Delta, Michael Chukwuemeka onye gbara afọ 23 bụ onye sitere na Ụmụọkwụ Izombe nke dị n'ọchịchị kansụl Ugwuta, nakwa Anointing Eze onye gbara afọ 23 sitere na Ụmụngada Irete nke dị n'ọchịchị kansụl Owerri West. Ndị a niile a na-enyo ekwupụtala na ha bụ ndị otu nzuzo nke akpọrọ Black Axe. Maazị Okoye ekwuola na aka na-emezi nnyocha inwetakwu ihe mgbaama bụkwanụ nke na-egosinụ na ihe ọjọọ dị iche iche ha na-eme, ebe a ga-akpọpụkwa ha ụlọikpe ọ bụrụ na emechaa nnyocha nke kwesịrị ekwesị. Dịka anyị ka na-aga n'iru n'akụkọ, ụlọ ọrụ DSS atọhapụla onye isi otu jikọtara ndị ọrụ bụ Joe Ajero onye kwupụtara na ọ bụ eziokwu na atọhapụla ya, kwuru na ndị ọrụ nchekwa DSS a kwere hapụ ya ka ọ lawa n'ụlọ ya n'ebe ihe dịka elekere 11 nke abalị Mọnde. Onye isi otu NLC kwuru n'agbanyeghị na a gara n'iru gbaa ya ajụjụ ọnụ awa 15 kemgbe a nwụchiri ya ihe dịka ebe elekere 7 nke ụtụtụ n'ọdọ ụgbọelu nke Nnamdi Azikiwe dị n'Abuja. Ajero onye mere ka amata na akwụkwọ ikikere nke eji agafe mba ndị ọzọ ka ndị ọrụ nchekwa DSS ahụ jichiri. Onye isi otu Labour gakwara n'iru kwuo n'agbanyeghị na ọ bụ ndị otu nchekwa DSS bụ ndị nwụchiri ya, mana ụfọdụ ndị ọrụ uwe ojii bịakwara ịgba ya ajụjụ ọnụ n'ụlọ ọrụ DSS nke dị n'Abuja n'ihi njegharị weta ọchịchị ọjọọ n'isi njedebe nakwa ịkwado ọgbaghara n'obodo ka esiri bụ ebubo ahụ, nke gụnyere otu onye mba Britain bụ Andrew Winnie. Onye isi otu ndị ọrụ nọ na-aga mba UK na Mọnde maka otu ihe omume ọgbakọ nke otu jikọtara ndị ahịa bụ TUC mgbe a nwụchiri ya n'ọdụ ụgbọelu nke dị n'Abuja. Na mbụ, onye isi ozi n'otu jikọtara ndị otu ọrụ bụ otu NLC Benson Okpai nọ na-arụ nnukwu onye ndụmọdụ nchekwa n'ala anyị aka dịka onye kpara nkata maka nwụchi ahụ nwụchiri onye isi oche otu ha bụ Joe Ajero n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe nke dị n'Abuja. Benson Okpai bụ onye tiri mkpu n'oke olu na ọ bụghị naanị otu jikọtara ndị ọrụ bụ ndị ọrụ nchekwa na-elekwasị anya n'ebumnobi ha imechisi ọnụ ụmụafọ Naijiria bụkwanụ ndị agụrụ ji aka ọjọọ. Na nzaghachi, otu TUC bụ otu jikọtara ndị azụmahịa n'ala anyị Naijiria katọkwara nwụchi ahụ nke a nwụchiri onye isi oche otu NLC bụ Joe Ajero. Na nkwupụta nke onye isi otu a bịanyere aka na ya, otu TUC kwuru na nwụchi ahụ a nwụchiri onye isi otu nke NLC bụ nke gosipụtara nụ nke omume ezighị ezi nke bụ mmetọ ugwu ruru mmadụ nakwa na-egosi mmegide ọchịchị onye kwuo uche ya. N'ịga n'iru, otu pati nke na-agba ọchịchị nke dị ugbu a okwu bụ otu pati PDP ekwuola na ha ma ndị nkwado nke njegharị weta ọchịchị ọjọọ n'itidebe nke mere n'ala anyị Naijiria n'ọnwa Ọgọst. N'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'isi ụlọ ọrụ nke otu pati ahụ mere ka amata na ọ bụ eziokwu na ọ bụ agụrụ bụ ya kpalitere ịbagide njegharị nke ozuru
ala anyị ọnụ ahụ ma gbaa ọchịchị etiti ume ka ọ chụwa agụrụ ọsọ ma nwụchie ya na ọ bụghị naanị ịnwụchi ụmụafọ Naịjirịa. Onye odeakwụkwọ nke otu pati ahụ mgbe ọ nọ na-agwa ndị nta akụkọ okwu bụ Debo Olugonagba mere ka amata na ekwesịrị imezi ihe n'ala anyị Naịjirịa, ebe ọ kọtakwara otu esiri nwụchie onye isi oche otu jikọtara ndị ọrụ bụ NLC bụ Joe Ajaero. Dịka anyị ka na-aga n'iru n'akụkọ, otu na-ahụ maka ugwu ruru ndị mmadụ nakwa ime ihe otu kwesịrị ekwesị bụ otu SERAP n'aha mkpirisi bekee na-agba onye isi ala Bola Tinubu ume ka onye ụlọọrụ nchekwa DSS ntụziaka ka ha kwụsị mmaja nakwa imenye otu ha ihere nakwa mwakpo nke otu ahụ nakwa egwu nke ha na-eyi ịnwụchi ndị dairektọ nke otu ahụ nakwa mwakpo nke ha na-emegharị na ngalaba ụlọọrụ ha dị iche iche. Ha gakwara n'iru katọọ otu ndị DSS siri nwụchie n'ụlọọrụ otu SERAP nke dị n'Abuja na-achọ ịhụ ndị dairektọ nke otu ahụ. Osote onye dairektọ nke otu SERAP bụ Kolawole Oluwadere gwara ụlọọrụ Enyimba TV na mwakpo ahụ nke ụlọọrụ ahụ wakpuru sochiri okpukpo oku nke ha kpọkuru onye isi ala Tinubu ka ọchịchị ya mee ihe o kwesịrị ime ịhụ na ụlọọrụ nke na-ahụ maka mmanụ patrol bụ ụlọọrụ NNPCL bụ ndị a ga-enye ntụziaka ka ha mee ngwa ngwa ma bughachi ọnụego mmanụ patrol n'ogo dị mma bụ nke emegere ma bulie elu n'ụzọ iwu na-akwadoghị. N'ịga n'iru, ọchịchị etiti na-ekwupụta ugbu a n'akụkọ ahụ kwuru na ọ na-eme atụmatụ ibugo ego ụtụ isi nke ngwaahịa bụkwanụ VAT nke nọ na pasentị 7.5 ka o ruzie pasentị 10 bụ naanị okpokpo asị. Ngụpụ a bụ nke onye minista na-ahụ maka nhazi ego nakwa nnukwu akụnụba nke ala anyị Naịjirịa Maazị Wale Edonu mere na-akọwa na enweghị ihe ọbụla dịka atụmatụ dị otu ahụ nke a na-achọ ime. Onye isi oche nke otu kọmitii onye isi ala n'okpuru ego na nhazigharị nke otu isi bụ Taiwo Oyedele nọrọ n'otu ihe omume telivishọn nke agbara ya ajụjụ ọnụ were kwupụta na enweghị mgbe otu kọmitii ahụ na-atụ aro iji pasentị 2.5 were bugo otu isi ngwaahịa ndị nke akpọrọ VAT site na pasentị 7.5 nke ọ nọ na ya, mana o mere ka amata na enwere otu esiri tụpụta aro na n'ime afọ 2025 na a ga-enwe nhazigharị ihe nke ụlọ nzukọ ukwu ga-akwado. Ngụpụ nke onye minista sochiri nzaghachi nke osote onye bụbụrụ onye isi ala n'oge gara aga Atiku Abubakar na ndị ọzọ nakwa otu ndị katọrọ ọnụ ka esi chọọ ibuli ụgwọ otu isi elu n'ebe o mekọtara mbubata ngwaahịa. Edonu n'ozi nke sitere n'aka onye dairektọ nke ozi na mmekọrịta ọhaneze nke ụlọọrụ ministri ego bụ Mohammed Manga kọwara na otu isi ngwaahịa ka nọkwa ebe ọ nọ na-enwebeghị otu esiri megharịa ya. N'ịga n'iru n'akụkọ, ụlọọrụ na-ahụ maka nchịkwa na mgbochi ọrịa nje bụ ụlọọrụ NCDC ka ọ dị ekwuola na ọ bụ eziokwu na mmadụ 55 abụrụla ndị buterela nje a n'ime ọnụọgụgụ mmadụ 935 bụ ndị a na-enyo enyo na ha ebutele ya bụ nje n'ọchịchị kansụl 39 n'ime steeti 21 nakwa isi obodo ala anyị. Nke a bụ dịka esiri kọpụta ya gbasara ọnọdụ nje monkeypox bụ nke na-akpala aka ọjọọ n'izuụka 35 nke a chịkọtara n'abalị mbụ ọnwa Septemba afọ 2024 site n'aka ụlọọrụ NCDC. Ngụkọta gosiri na enweghị onye ọrịa nje a gburu n'afọ a. Pasentị 70 bụ ụmụ nwoke butere ya bụ ọrịa ebe pasentị 30 bụ ọnụọgụgụ ụmụ nwaanyị butere ya bụ ọrịa monkeypox.
Anyị ka na-aga n'iru n'oge akụkọ ụwa nke siri n'Enyimba TV. Onye Attorney General nke ala anyị na onye minista na-ahụ maka ikpe ziri ezi bụ Lateef Fagbemi-San kwuru na ndị ọbụla achọpụtara na aka ha adịghị ọcha abụghị ndị kwesịrị ịgbaghara. Fagbemi, onye nyere ndụmọdụ a nye ndị ọrụ nchekwa gbasara ime nchọpụta ndị na-ezighị ezi, gbara ha ume ka ha na-enwe ihe mgbaàmà ha ji n'aka tupu ha na-akpọ mmadụ maka ịgba ya ajụjụ ọnụ. Onye AGF bụ onye kwuru nke a n'oge ọgbakọ nke otu ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka na mpụ na omekome ndị ọzọ haziri maka ndị Attorney General nke steeti bụ nke mere na Abuja. Ọ gara n'iru kwupụta mkpa ọ dị na a ga-etikọta aka ọnụ were buo agha megide mpụ na omekome ndị ọzọ. Enyimba TV chetara n'ihu ọchịchị onye isi ala pụrụ apụ bụ Muhammadu Buhari na-ewere ndị gọvanọ bụ ndị sitere steeti Plateau nakwa steeti Taraba bụ Joshua Dariye nakwa Jolly Nyame bụ ndị ekpere ikpe ma tụọ ha mkpọrọ maka nrụrụ aka nke na-ezighị ezi, ebe ọchịchị etiti mechara gbaghara ha n'oge ahụ. Dịka anyị ka na-aga n'iru, Muda Yusuf, onye isi ụlọọrụ na-ahụ maka mwulite ụlọọrụ nke mmadụ nwee bụ ụlọọrụ CPPA na mkpirisi asụ bekee, agaala n'iru kwuo n'ụlọọrụ NNPCL anaghị ezipụta mmasị nakwa obi ụtọ ịkwado n'ebe ụlọọrụ nshipụta mmanụ Dangote nọ, ma kọwaa nke a dịka nke na-enye nsogbu n'obi. O kwupụtara nke a na ihe onyonyo TV nke lebara anya. Yusuf, onye bụbụrụ onye Director General nke ụlọọrụ Chamber of Commerce nakwa Industry nke bụ LCCI na mkpirisi asụ bekee nke dị na steeti Lagos, gbara ajụjụ ihe mere n'ụlọọrụ NNPCL ji egbu oge isi n'ụlọọrụ Dangote were bupụtawe mmanụ. Dịka Yusuf siri kwuo, enweghị ike ụlọọrụ nke na-ahụ maka mmanụ n'ala anyị Naịjirịa bụ ụlọọrụ NNPCL ibido ịzụrụ mmanụ n'aka ụlọọrụ nshipụta mmanụ nke Dangote, na-egosi na enwere n'ala anyị nwere ike bụrụ maka mfoju akpa nke ha, ebe ha na-agakwala n'iru ịjụ ịzụrụ mmanụ n'aka ụlọọrụ ndị enwe n'ala anyị Naịjirịa bụ ndị na-eshipụta mmanụ. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ. Ọ bụrụ na anyị laghachite, akụkọ nke bụ isi na akụkọ ndị ọzọ ga-abịaru unu. Nọsie n'ike ndị ọma ijem ọnụ, anyị na-abịa. Igbo ndị ọma nwe mmadụ, ugbu a ka anyị gaa n'akụkọ nke bụ isi. Ngalaba otu pati LP nke Julius Abure bụ onye isi ya akagbuola akwụkwọ nkwado nke ịzọkwa bụkwanụ nke bụ tiketi edosaburu onye chi aha otu pati ahụ zọkwa n'oge gara aga bụ Peter Obi nakwa gọvanọ nke steeti Abia bụ Alex Oti maka ntụliaka elu n'afọ 2027. Emere ka amata nke a na mkpebi ngalaba ọchịchị Abure n'otu pati ahụ nke mere ọgbakọ NEC ya na Abuja. Otu ọ dị, n'ozi nke Abure na onye odeakwụkwọ ukwu nke otu pati ahụ bịanyere aka na ya, otu NEC gara n'iru ka gbuo mkpebi ahụ nke ndị ọnụ na-eru n'okwu n'otu pati ahụ mere n'ọgbakọ nke Hirodo n'Ụmụahịa nke Oti haziri. Otu pati a kwuru na tiketi maka ịzọ ọkwa bụzi nke egụwara oghe ugbu a maka mmadụ niile site n'ọkwa onye isi ala nke ụlọ omeiwu ala anyị nyekwere ụmụafọ Naịjirịa tozuru oke, ma kpọkuo onye isi oche ụlọọrụ INEC bụ ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu bụ Mahmood Yakubu ka ọ hapụ ị na-enye gọvanọ Alex Oti aka nakwa ị na-akwado ya iji gbochie iwetakwu mmebi nke dị oke elu n'otu pati ahụ. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'azụmahịa. Ndị na-azụ ahịa mmanụ nọ na nchegbu maka igbu oge nke sitere n'aka ụlọọrụ NNPCL nakwa nke Dangote maka ego ole a ga-amapụta ọkwa ya a ga-ere mmanụ patrol nke ụlọọrụ nshipụta mmanụ Dangote rụpụtara, dịka ha kọpụtara na ego ole eji bubata mmanụ patrol n'ọnụ ego otu lita bụzi 1,000 naira 120. Ndị na-azụ
na-azụ ahịa mmanụ bụ ndị kwuru na nke onwe ha bụkwanụ otu IPMAN mere ka amata na ọnụego mmanụ patrol si n'ụlọ ọrụ Dangote ọ bụrụ na ọ dị elu na ọ ga-eme ka ndị ahịa chọwakwa otu ha ga-esi site na mba ndị ọzọ na-ebubata mmanụ dịka gọọmenti na-emezili ya ka ọ bụrụzie ihe ịsa mpi n'ebe o mekọtara azụmahịa mmanụ. Onye isi otu jikọtara ndị na-azụ ahịa mmanụ kwụ na nke onwe ha bụ otu IPMAN bụ Abubakar Miagadi kwuru na otu IPMAN na ndị otu ha nọ na mba ofesi anaghị emela mkparịta ụka dịka ha ka na-echekwa ego ole ụlọ ọrụ Dangote ga-ere mmanụ nke sitere n'ụlọ ọrụ ya. Ugbu a ka anyị baa n'akụkọ egwuregwu. Mba Rwanda ga-achọsi ike inweta mmeri nke mbụ ha megide mba Naịjirịa n'ịsọmpi iko AFCON nke 2025 maka itozu oke nke otu D agba nke abụọ bụ nke ha ga-achịpụ n'ama egwuregwu Amaharo taa. Otu egwu bọọlụ Super Eagles bidoro ịsọmpi a n'ogo nke dị mma site n'iji ọkpụ goolu 3 were merie mba Benin n'ama egwuregwu dị n'Uyo n'ụbọchị Satọde. Rwanda bụ naanị otu ugboro ka ha na-esonyela na amamaka AFCON n'afọ 2004 na Tunisia bụ mgbe ha nọrọ kụọ afọ n'ala irute n'otu nke ga-enye aka ka ha nweta mmeri maọbụ gbaa onye lawa. Olileanya ha taa ga-eme ka amara ebe ha kwụ. N'otu aka ahụ, ịsọmpi nke taa ga-eme ka Naịjirịa mara ebe ha kwụ akwụ dịka ha na-emechabeghị nke ọma na nso nso a n'ebe mekọtara ịsọmpi dị iche iche. Ndị ọma m sitere n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'oge akụkọ ụwa nke taa nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Ma tupu mana nzọpụ ụkwụ n'ọgbọ gerekwanụ isiokwu ndị ahụ ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na gọọmenti steeti Abịa agbatikwuola oge mmepe ụlọ akwụkwọ site n'abalị 16 nke ọnwa Septemba wee ruo abalị 23 nke ọnwa Septemba. N'otu aka ahụ anyị mere ka ịmata n'otu ndọrọndọrọ ọchịchị nke Labour Party akagbuola akwụkwọ nkwado ịzọ ọkwa nke bụ tiketi nke dosaburu Obi nakwa Oti. Ụlọ ọrụ nchekwa DSS agaala n'iru tọhapụ onye isi oche otu jikọtara ndị ọrụ bụ otu NLC dịka a nara ya n'ebe ma ha gara n'iru jichie akwụkwọ ikikere nke eji eme njem gaa mba ndị ọzọ nke bụ paspọtụ. Ndị ọma m ebe a ka o zoro ma gbachaa n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa dịka m na-ekele unu n'ebe ọ dị ukwuu na-asị unu agbalịala nnọọ. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Onye ahụrụ taa a ga-ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. O ji ngaji eri ya cheta onye ji aka. Ndewonu.